Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ndị mmadụ kwuru na akụba ụzọ dara dimkpa ma bụrụ onye siri ike, mana ihe rụrụ ya bụ na ọ naghị achọ mmekọ ya na mmadụ. Ọ dịghị anya akụba ụzọ lara otu nnukwu ụgbọala bute hedmasta ọhụụ Abangwu. Ọbịbịa ya adaghị ndị obodo mberede n'ihi na ọ bịalarị tupu akụba ụzọ ejikọbachaa ihe ya. N'ụbọchị ahụ ha zukọtara ka ha kwekọrịtara maka nkwapụ akụba ụzọ na nkwata hedmasta ọhụụ. Ha abụọ mere dịka ha kwuru. Ọ dịghị onye riri mperi. Ndị obodo n'onwe ha bịakwara si hedmasta ochie na nke ọma ma si nke ọhụrụ nnọọ. Ha nabatara hedmasta ọhụụ ha nke ọma. Ha nyere ya aka kwatuchaa ibu ya. Chinedu nyere ya leta akụba ụzọ dere iji gwa ya maka ibu ya fọdụrụ. Ma ndị obodo ụfọdụ na-aṅụ mmanya n'ụlọ hedmasta maara ihe o dere na leta ahụ, ma ebe ha achọghị ka akụba ụzọ nwetachaa oche na ite ya. Ha sịrị hedmasta ọhụụ, "Ọ dịghị ihe akụba ụzọ fọdụrụ n'ụlọ a. Ọ bụrụ na oche na ite ndị a ha abụghị nke ya, ọ bụrụ na ọ bụ nke ya, kedu ka ọ ga-esi hapụ ya ma bujuo nkụ ụgbọala? Buru oche na ite gị dị ka hedmasta anyị, n'ihi na ọ bụ ụlọ akwụkwọ nwe ha. Ụbọchị akụba ụzọ ga-abịa inye gị nsogbu maọbụ mmekpa ahụ, mee ka anyị mata ka anyị jụọ ya ajụjụ. Ọ bụ mmadụ ga-ekwu, ọ bụghị mmụọ." Hedmasta ọhụụ gwara ndị obodo ahụ na ya agaghị alụ ọgụ ikpe ọmụma. Otu ọ dịla, o mere ka ha ghọta na ya agaghị ekwe ka ihe ọbụla bụ nke ụlọ akwụkwọ fuo n'aka ya. Mgbe nke a gasịrị, onye ọbụla lara n'ụlọ ya. Chinedu guzoro nụtachaa ihe niile ha kwuru tupu ọ chịrị ji ya laa. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpa Akụ Eri Eri. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewo, ka o mesịa.